ihe a mere didi nwere ike ime onye ọbụla. Naanị ihe mmadụ kwesịrị ime na ndụ a bụ ịkpachara anya, hapụ ịhụta onye ọbụla ka o si hụta onwe ya, dịka ị na-arụ ụlọ maọbụ na ị na-ala isi ibe gị ṅụrị ya, maọbụ na iji maka mmemme maọbụ otu ihe were ala. Lezikwa onwe gị anya, kpachara anya, marakwana ụzọ ebe ị ga-agba na ebe ị ga-esi, mara ma ụzọ a na-agakwa ya aga. Ị na-agba ijiri nwayọọ mara ma mere ihe na-eme n'ụzọ ebe ahụ isi, maka na ndụ a adịkwa abụọ, mana anyị emekwana eme ma ya fọdụzi ụzọ a ga-esi wee gapụta n'ime ya, maka na ọ bụ igbochi ya bụ ọrịa ka ọgwụgwọ ya. Ntị adịkwa, ajụ ya ajụ eri butere arịagharị anwụ. Ekwekwala ka mkpụrụ akwụ banye n'ikwe ma ya fọdụzi ibu apa n'ahụ were apụta, maka na mkpụrụ akwụ ọbụla banyere n'ikwe anaghị agba aka apa. Isi gị abakwana n'ọba ekere ede, mkpakala ama dị n'ọzọ ama ma ya fọdụzi ọzọ ibu apa n'ahụ wee pụta. Didi etee n'aka ọ gara ala bekee. Kamgbe ahụ ọ pụkwara na ụkwụ ya batabụ obodo a, o wee jikere na Disemba wee lanwa ụlọ ka ọ hụkwanụ ndị ezinụlọ ya, hụ ndị ọ hapụrụ wee pụnwa, hụkwa ma ndị enyi ya. Mana ị marala na obi ndị mmadụ dị aghụghọ karịsịa ihe niile, na ọ bụghị ihe niile na-asị gị nnọọ ka obi dị mma. Didi abatana wee na-agarusi n'ahụ ndị enyi ya. Otu enyi ya nwoke aha ya bụ Jude ewesịa na ya nọ into real estate, na ya na-ere ala n'ala bụzikwa ego ugbu a, na ọ ga-akakwa mmanya wee gọpụta ala, na ọ hapụ ala ahụ ọ nọ ihe dị ka afọ abụọ maọbụ atọ, ọ regharịa anya na ọ ga-enyekwa ya ego ahụ o ji wee gonye okpukpu abụọ. Didi atụrụ ihe Jude gwara ya wee were nde naira 10 wee gọpụta ya bụ ala. Jude abịala ya wee hụ na ego ọ dị ya ka ego aka na nkụ, wee gwa Didi ya dị ụbọchị dị etu a bịa were dọkụmentị ka ya mere ya akwụkwọ ala ahụ. Didi ala kpatara nne ya. Ụbọchị akara aka eruo, nne Didi akpọ Didi si ya na ya rọgasịrị nrọ ọjọọ n'abalị, na ya hapụ ije ya bụ ije maọbụ ọ gawa ya chọọ otu onye ka ha abụọ soro were gaa. Didi agwa nne ya na ihe a bụ nrọ, na onwe ihe ga-eme, na ya ma enyi ya nwoke ọfụma, na ọ gaghị enwe obi ime ya ụdị ihe dị etu a, na ọ bụrụ di nke ọzọ ya nwere ike tụlee, mana ọ bụrụ Jude na Jude enwe nsogbu. Didi amaghị na mmadụ na-agha agha. Didi buru ụgbọala ya wee garuo na be Jude. Jude asị ya na ya bụ akwụkwọ nọ n'ọfịs ka ha ruo ọfịs. Ọ nyara Jude n'ụgbọala ya. N'ụzọ ka ha na-agapụta hụ ihe dịka ndị nche, ochie na ha bụ ndị nche maka ha bụsi egbe. Akwụsị ha kparakpa tupu ị mara ihe na-eme, ekechina Didi anya te ya na buutu wee buru Didi wee pụnwa. Garuzie wee kpọnwa aha ego nde naira 50, ya bụ 50 million. Didi asị na ya enweghị ụdị ego ahụ. Ha emepe akaụntụ ya niile, ọ bụrụ nde naira 2 bụ ihe ha hụrụ, ya bụ 2 million. Jude na ndị otu ya wee pụọ na-agba izu. Didi anụụlọ Jude nke ọ na-asị na ike agwụla ya, ya mazi ihe ya ga-eme, ma ihe ọbụla si ha n'obi ime ya ha mee ya. Etu a ka ha si wee buru Didi wee pụọ wee were egbe gbawa ya n'ọhịa. Otu nwoke na ezinụlọ ya gara ọrụ ugbo bụ ihe pụtara hụ ebe Didi na-eku ume, mana ọ maghị ebe ọ nọ. Ha eburu ya gawa ụlọ ọgwụ. Chukwu eme amara, Didi ewee tee, o wee bilite na-akọ ihe ọhụrụ. Ndị uwe ojii wee tinye anya na mmiri ewee chọma Jude, wee nweta ya n'ebe alụlụ nwanne ya nwaanyị na mba. Ebe ahụ ka ọ gara zoo, ka e jidere ya wee na-agba ya ajụjụ ọnụ. Wee bụ na ya na ndị otu ya akpaala na ọ ga-enye onye ọbụla 10 million. Wee bụ na ọ ka ha kụrụ buliteziri ero ndị mmụọ, na ọnya ha kwuru n'obizi nkapịa ka ọ mara ego ezuzi ezu. Ha wee buruzi ụgbọala ya gaa ree, gbawego onye nke a n'ọhịa. Mana ị marala na ụbọchị ile bụ nke onye ohi, otu ụbọchị bụ nke onye nwe ụlọ. Ajụ onye mbụ ibu, ọ sị mba. Ha dị mmadụ ole? Na Didi na-eme ya mmadụ 5. Gịnị mere iji egbu ha? Na ọ na-abụ onye o resịrị ala ogbuo onye ree ala ahụ. Ka Didi nwetara onwe ya, o wee si n'obodo a wee pụọ. Kamgbe ọ pụrụ ụkwụ ya batabụ obodo, o wee bụrụ na onye ọ na-ata abụ n'obi tachaziri nke ya akwụkwọ ọnya anya. Gee m ntị, akụ bụ iro, onye nwe akụ onwe ndị iro. Chukwu gozi nwe gị. O nwere ụfọdụ ndị enyi ị ga-agbara ụgbọ nwamkpi, ọ bụghị ide nwa ahụ, ọ bụ ka ndụ gị wee fọrọ gị. Maka ụfọdụ ndị enyi a ga-ekwe ka ịka ha chọrọ ndị ha na ha ga na-aṅụgharị mmanya. Ha achọghị n'ime ndị enyi ahụ onye ga-aka ha. Onye chọrọ inyere aka nyere ya aka, maka na onye ka ịka gị ya obi ya dịkwa ndị iro mma. Maka na oge ụfọdụ onye ahụ ịkpọrọ aghụghọ nwere ike bụrụ mbara. Onye ahụ isi na ọ dịghị etu ahụ enwere ike isi n'aka ya wee nweta gị, ma ọ bụ enye ya anya eruo. Ọnọdụ ugo adịkwa egbe mma, ntị adịkwa ya gazie.